na-abụ akọrọ egeru atọ ntị n'ala nụrụ ikoro ndanda ebe achọkọtakwanụ mma ekwe abịagba ama ihe riri n'ikpeazụ gerenụ ya nnọọ anyị Igbo mụrụ m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Tọzde bụ abalị 6 nke ọnwa asatọ afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ afọ mma n'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Godwin Ọnụọha nwa grandma ya zozere nkom baba nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kpere ya mana nwada nwoke ọcha Clara anaghị ekpete na ana m agba mbọ odogwu nwoke dị na nwoke agwụ nwoke ekpete na ahụrụ papa ebube Clara nwoke ọcha na ebe a nwaanyị ọma ọ ga-adịrị mma taa na echi na-abịa abịa nwaanyị ọma nji maka ya were ọkpa bịa ọrụ kelee ọha na eze ịma adị m caring all of a sudden what do you mean chere kene what do you mean by all of a sudden chere ka m kwechi ekele Igbo nonsense and ingredients uche ana m alaikwa ihe ị na-eme mgbe m na chikele ọha na eze gị kpụrụ m n'ọnụ ana m alaikwa ya o ịchọwala m na iji akpapụkarị m iwe kedu nke all of a sudden ọwa adịghị caring the other day mosquito bịara tapara gị n'ahụ n'obi m ikila m na miki your own define caring kọwaa ihe ma bụ caring please na uche is still early when I saw that mosquito ebe ọ bịara kụpara gị n'ahụ na-amị gị nchọrọ I kill am o nwere caring ka ya isikwara m mosquito igburu m n'ahụ ọwụ ihe niile ka a ga-ezi gị aka mgbe ọbara gịnwa mosquito mechara gị mịa gị nchọrọ otu ama akụgbuo ya pam ịma na ihe ahụ definition of mmadụ ịdị caring uche adịkwa m surprise all of a sudden gị dịwazie romantic dịwazie ihe a na-agbanwe na-enwezi olu nlo ebe m nọ mama right from time kemgbe gboo onye ọbụla m Uchenna Clever ga-ama na enwere m obi umeala dofu ka m wọ gentle Jack wa aha m look at you ya na-akọ ihe ọ na-akọ agụ uche chere nụ m ekwe ekele gaa n'ihu kpe ekele Igbo dị samsam Igbo mụrụ nze ma mụ ọzọ Igbo mụrụ m na sala chunete lele otu unu mere asị m ụbọchị taa mara ụnụ mma ndeewo mekụna no mind uche o ọ na-atụpụkwara uche ọnụ otu unu si dị surprise ka m shikwa dị ọ na-atụ m n'anya n'uche bịara nnọọ bịa na-aka amụzi down na-ebutuzi na nke ikpeazụ onweghị onye ma m na-amaghị na adị m gentle onweghị onye ma m na-amaghị na enwere m obi umeala ọ maka otu ikpe ọwụ na-abịa abịa topic for another day isi na ịga ụlọ ikpe gịnị ka ị gaji igbe ụlọ ikpe uche aga m abịa lee ngwugwu m na-agaghị ehi agaghị tọwa ya ugwu ọ ga-akakwara gị mma o na ịgbara m o na ịgbara m ihe ịgaji ije defend m mba uche ekwe gị ka ị hapụ ikwutere m problem uche ngwa gị na gị imezizi ya ihe m gwara gị mee gị ga-akpọrọ onye ọzọ uche ọ nọ n'obi m ọ nọ na my court ịbịa sị gị oke na ihe m ga-eme na ihe m after imezuchara m ihe ndị mụ na gị ofe nsala ọwụ ị ga-eri ya echi ka ọ na Saturday taa ọ dị too sudden wepụtụ aka echi what time after our program in the morning ihe dịka ebe 9 okay mgbe ụtụtụ nsogbu ịsọwụ how many wraps of akpụ atọ aka m abụọ otu a nsogbu ha dị mana ị nwere anya ukwu o ị nwere anya ukwu ka m gbakpa gị ya ịma anaghị m atụra gị ụjọ ị nwere anya ukwu naanị gị orichafe akpụ atọ akpụ ndị ọha ji aka ha otu a enwere m anya ukwu ekwere m ekwe very greedy human being dị arụ onwe ya by the way o enwekwara ka ị ga-esi kparịa ma akụkọ m aga ihe a chetakwa na nga gị nọ ihe ọwụ insult mmadụ ole play ikpa with you okay mgbe ọbụla gị na-epik offense ọ dị ego koodu Igbo mụrụ nze ma mụ ọzọ na-abịa ịbịa gbuwe ego ọbụla n'ụtụtụ taa anyị ga-abịa nnọọ leba ya anya bụ isiokwu agbadoro okwu na mkpochi ndị EFCC kpochiri akpa ọba ego gọọmenti steeti Osun kom gbam
nye ndị na-amaghị na nso nso a ka gọvanọ steeti Osun bụ Ademola Adeleke pụtara na-eti mkpu n'ọzara dịka John the Baptist na-ebe na-akwa na ọhaneze na ha lekwa o na ha ebidola ahụwa muvuo ha ebidola ahụwa mgbagharịwo na EFCC ebidola gbagharịwa ịkpọchi akpa ọba ego gọọmenti steeti Osun ozugbo ọ na-ekwucha ya bụ okwu ori ya ole na ole akụkọ anyị nụrụ abịakọ n'otu kọmishọn na-ahụ maka nrụrụ aka ego n'ala anyị bụ EFCC na ha akpọchiela akpa ọba ego gọọmenti steeti Osun kom gbam bụ nke mere gọvanọ steeti Osun bụ Ademola Adeleke ji wee gbaka wee gba onye atọni jeneral steeti Osun si ya gawa ga-agba akwụkwọ n'ụlọ ikpe ka ha mara ka ha ga-esi eme nke a. Adeleke wee na-akpọku ndị Naijiria wee na-akpọku ụwa niile n'ozuzu oke si ha na-ahụkwa ihe na-eme ya bụrụ na ịmaghị ọ bụ na ya bụ akpa ọba ego gọọmenti steeti Osun ka a na-esi akwụ ndị ọrụ ụgwọ ọ bụ n'ebe ahụ ka a na-esi ewere ego arụ ihe ndị ekpesịrị ịrụ n'obodo mana ka ọ dị ugbu a EFCC akpọchiela ya bụ akpa ọba ego bank akaụntụ gọọmenti steeti Osun kom gbam n'abalị ụnyaahụ dịka ọ kụrụ ihe dịka elekere 8 ka ya bụ otu kọmishọn na-ahụ maka nrụrụ aka ego n'ala anyị bụ EFCC nọ mee ka ọha na eze mara na ihe mere ha ji kpọchie ya bụ akpa ọba ego gọọmenti steeti Osun gekwa ntị bụ maka na ha bịara nnọọ chọpụta ka esi ebupụ ego na ya bụ akpa ọba ego ha bịara mee investigeshọn chọpụta ka esi ebupụ ego n'ike na ya bụ akpa gịnị ọba ego na ihe mekwaranụ ha ji kpọchie ya bụ maka ọdịnamma ndị steeti Osun uche mana asịkwanụ tutu EFCC akpọchie ụlọ ọba ego nke steeti Osun uche echemewere court order echemewere lawful process ndị ị gotere law na school uche agụm law ị na-emecha ka onye nwe anyị ihe a wee enweghị amami ghọtara maka otu nwoke a si na-ewepụ olu na-etisi onye atọni jeneral ngwa na ọ gaghị agba akwụkwọ n'ụlọ ikpe ndị mmadụ na-abịakwa na-akọwa ya bụ ihe na-atapịasị ime ihe ikwuru ugbu a n'ozi ndị EFCC zipụrụ n'ọdọ nzirịta ozi Facebook bụ ebe ha nọ kọwaa ihe kpalitere ha ji wee kpọchie ya bụ akpa ọba ego ha bịara ọtụtụ ndị mmadụ bịara na-agba ha kedu ka unu ga-esi gaa kpọchie akpa ọba ego gọọmenti just like that onye nyere unu iwu okwu a dị long anyị wee na-ajụ gị bụ onye na-ege anyị ntị n'ụtụtụ a kedu ihe a ga-akpọ nke a kedu ihe a ga-akpọ nke a Anduche akwadoro gị anya na the election around the corner 9 days to go ka ọ fọrọ ya bụrụ na ị nwere ọsịsọ ị ga-agbalị bulie ekwentị gị zibatara anyị ozi na WhatsApp anyị site n'akara ekwentị abụọ 0707-491-3438 0707-491-3438 ị gaala na Facebook anyị ma ị na-agabeghị na Facebook anyị ka nọ na village gị eme IT gawa na Facebook ka ị hụrụ ihe onyonyo vidio na pictures akụkọ ndị a niile anyị na-akọ iruo na Facebook chọwa Echo FM 100.7 Echo FM 100.7 ma ọ bụ gị dee naanị Echo FM jiri capital letter dee ya kliki kpam kiriwe anyị zibatara anyị ozi like kwa share ya ka nebo gị nwee ike hụ ya ka ọ dịla anyị la akpụkpọ akụkọ Vanguard gezie ntị otu ule WAEC ewepụtarala ọha na eze ka okpu ule WAEC nke afọ 2026 anyị nọ n'ime ya si wee gbaa ebe mmadụ dị 1.2 million candidates gafere n'ihe ọmụmụ English na Mathematics bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na EFCC akpọchiela akpa ọba ego gọọmenti steeti Osun dị ka ọ fọdụrụ naanị abalị 9 ka eme ntuliakaelu gọvanọ na ya bụ steeti Osun. Otu ule WAEC jichiri okpu ule WAEC mmadụ dị 100,000
17,486 167,486 results n'ihi ịganye aka n'ime nrụrụ aka. Adeleke agbarala gị ụlọ ikpe n'ihi mkpọchi ndị EFCC kpọchiri akpa ọba ego steeti Osun bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na EFCC enweghị ikike na iwu ịkpọchi akpa ọba ego gọọmenti steeti Osun ka onye atọni jeneral steeti Osun kwuru. Ụmụ nwaanyị ji agbara ala anyị bụ Nigeria bọọlụ bụ ndị Super Falcons etozuola oke n'ogo quarter finals dịka ha jicha ọkpụ goolu 6 asatara naanị 2 ji merie mba Egypt. O nweghị mkparị ọbụla Tinubu kparịrị ndị bishọp ụka Katọlik. O so bụrụ ezigbote ọyị ndị bishọp ụka Katọlik ka ọ ji ụzọ Kanu kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọzọkwa enweghị akwala ala ọma jijiji na Abuja ebe onye minista na-ahụ maka okwute ndị a na-egwupụta n'ime ala bụ Dele Alake agbala onye ọbụla ka ha dere ji. Otu jikọtara ụmụ akwụkwọ ala anyị bụ NANS enye na gọọmenti steeti Ogun naanị mbirimambi awa 72 72 hours ịhụ na ha tọhapụrụ ya bụ ụmụ akwụkwọ atọrọ na steeti ahụ bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ntuliakaelu gọvanọ steeti Osun otu pati APC edegarala EFCC na ICPC akpụkpọ n'ihi ebubo na o nwere ndị ji ego gọọmenti steeti Osun egoro votu ndị mmadụ. Otu pati African Democratic Congress bụ ADC akụsuola ọchịchị etiti n'ihi mkpọchi akpọchiri akpa ọba ego gọọmenti steeti Osun. Uche Ọ dị ego. Ka ụdị ihe wụ ihe ka Ike agwala o. Uche ga-akụ nwata ihe si ya ebela akwa. Ike agwala. Nwoke a na-Adeleke na-agbara ka otu nwoke ọ ga-esi mee ntụliaka elu steeti Osun. Abịala ule ka a na-emekwasị Uche ka otu nwoke a ga-esi adị coordinated. Akụkọ wee na-akọ na enwe n'ọtụtụ nkwafu ọbara na ya bụ steeti Osun. Enwe n'ọtụtụ tigbuo zọgbuo na ya bụ steeti Osun. Amami na-aghọta mere Adeleke ji wee na-agba Tinubu si ya biko ọkpa mụ nwa bụ Adeleke kpebiri inye gị nkwado. Awụ m onye aka ọdọ pati mana asị m na aga m akwado gị. Which I was surprised. Biko n'ụbatanụ na steeti Osun tinyeke n'ọnụ mara ihe ị ga-eme iji hụ na emere ntuliaka elu n'ụzọ doro ewu na ọkụkọ anya. Iji hụ na emere ntuliaka elu n'ụzọ a na-agaghị enwe tigbuo zọgbuo. Adeleke wee na-arịọ Tinubu ị ga-anọ ka anyị kụgbuta. Kemgbe ahụ rie ote eji ole nne gị kọkọrọrọ m ama mme na-agwọta ya bụ tigbuo zọgbuo na-adakwa n'elu n'ala. Eji m n'aka na ịnụ na ya n'ụtụtụ a n'otu pati APC edegarala EFCC na ICPC akwụkwọ n'ihi ebubo na o nwere ndị ji ego gọọmenti steeti Osun egoro votu ndị mmadụ. Ilezi anya ọ ga-abụ ihe a kpatara eji kpọchie ya bụ akpa ọba ego na ụlọ akpa ọba ego steeti Osun. Something like 11 billion naira ebupụrụ August 2nd. Ọ dị ego ike bọrọ ka ọ dị nwaanyị ọma enweghị akwala ala ọma jijiji na Abuja ebe onye minista na-ahụ maka okwute ndị a na-egwepụta n'ime ala bụ Dele Alake agbala onye ọbụla ka ha dere ji. Amami na-aghọta ebe anyị na-aga enweela ala ọma jijiji na Abuja nga ihe anyị na-anụ na mba ndị ọzọ anyị anụwala ya na Abuja. Onye minista na-ahụ maka okwute ndị a na-egwepụta n'ime ala Dele Alake
agbala onye ọbụla sị ha gbanụbem ụnụ apanikela. Chineke ekwekwala. Chineke ya ekwekwala. Nwaanyị ọma, ụmụ nwaanyị ibe gị. Chema yọpụrụ ha nyụrụ. Ndị Super Falcons ala anyị ụmụ anyị unu na-agbalị. Ụmụ nwaanyị ibe gị. Aka ịhụrụ ya na-eji ekwu. What a man can do, a woman can do it better. Okay. You see Super Falcons ala anyị kwa ịhụrụ ya. Mana ha wụ ụmụ nwaanyị ibe gị. Uche kwetekwa na ha na-emegodo ha bụgodo ihe ọwụ nwaanyị. Ha gbalịrị. Ihe ọwụ nwaanyị ibe gị ọwụ ị na-ahụ mkpamkpa m na-akpa na Chelsea. Gịnwa? Na nrọ ka ọ na mmadụ. Uche. Ka ọ dị ya bụ ụmụ nwaanyị ji agbara ala anyị bọọlụ bụ ndị Super Falcons etozuola ha oke n'ogo quarter finals dịka ha jicha ọkpụ goolu 6 asatara naanị 2 ji merie mba Egypt. Onweghị onye chere na ndị Super Falcons ala anyị a ga-emecha tozuo oke maka oge a. Ịma na bọọlụ mbụ na mbụ ha emeriri ha. Chineke eme ebere nke abụọ ha emerie meriko nke ikpeazụ a eji goolu wụọ mba Egypt ahụ 6-2. Egypt kwetere 6-2. Ha kwetere. Asịsata Oshola anaghị eme okenye. Agadi ekwe nka ka ọ bụ. Nekwa okwu ya. Amami na-aghọta. Agadi ekwe nka ka o mere gịnị ka ọ bụ. Nye ndị na-amaghị otu ule WAEC ewepụtarala ọha na eze ka okpu ule WAEC nke afọ a si wee gbaa. Ya bụrụ na nwa gị maọbụ nwanne gị maọbụ ikwu gị maọbụ ibe gị sole ule WAEC nke afọ a, gwa ya sị ya gbara gawa gaa chekie WAEC apụtala. Gekwa ntị, mmadụ dị 1.2 1.2 million candidates gafere n'ihe ọmụmụ English na Mathematics. Wonderful. Bụ ebe isi sekpụ nte dị. Amami na 1.2 million candidates gafere n'ihe ọmụmụ English na Mathematics. Ị ga-agbalị gba nwa gị ahụ lere WAEC sị ya ga-achị ekie ka ị mara ma o so na 1.2 million candidates a gafere n'ihe ọmụmụ English na Mathematics. Ya bụ otu ule WAEC wee gaa n'ihu kọwara ọha na eze na mmadụ dị 167,486 167,486 na ha bịara jichie rizọtụ ha n'ihi ịganye aka n'ime nrụrụ aka ule. Uche a na-ekwukwanụ na aganyere aka n'ime nrụrụ aka ule akwa na WAEC most of the states elere ya n'abalị. Ọwụ torchlight ka ha ji na-ele ndị nne na nna kwụrụcha tajaracha one place na-eche ụmụ ha n'abalị ka otu a ga-esi aga eme nrụrụ aka. Ọ dị ego na-agakwa ma a na-agarubeghị ebe a na-aga ije ka bụkwa ọgịga maka na ma elu ma ala ka ọrụ ikpu ka ọrụ ibe ọnụ emekata n'ụwa azụ ike ma ọ na-atachaghị ihe ọkpọ ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Daily Post. Akwụkwọ dede gezie ntị. Peter Obi akụrụ na chim n'azụ ndị bishọp ụka Katọlik bụ ọchịchị Tinubu ebubo ibu agha megide eziokwu bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na o nweghị mgbe m kwadoro Tinubu ịchị nke ugbo abụọ. Ya bụ akụkọ a na-ebugharị na ana m emere ya achụnta vootu bụ okpokpo asị ka onye Sultan nke Sokoto kwuru. Ndọrọ ndọrọ ọchịchị emeela gị bụrụzie onye nkwuchite ọnụ ndị ụlọ ụka Katọlik ka onye enyemaka Wike kpara m echi n'Emo. Ahụtala ozu ụmụaka 3 n'ụlọ onye dibịa ọdịnala nwaanyị na steeti Anambra bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Portable pụtara na-ekwu na atara m ya arụ mana ọ ga-akara m mma na atara m ahịhịa karịa ịta Portable arụ ka Charles Okocha kwuru. 2027 lewe anya
Chineke nwere ike ịkpọ gị dịka o si kpọọ Abacha tupu a na-eme ntuliaka elu ka Dino Melaye gbara Tinubu. Ntuliaka elu gọvanọ steeti Osun, hapụnụ ya bụ ntuliaka elu ka emee ya n'aka mkpọmọtọ ka otu pati akọdụ pati gbara Tinubu dịka ndị EFCC kpọchichara akpa ọba ego gọọmenti steeti Osun. Akụmbọọlụ pre-season, otu egwuregwu bọọlụ Real Betis ejirila ọkpụ goolu 3 asatara naanị otu ji merie otu egwuregwu bọọlụ Arsenal, bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ihe isi ike dị n'obodo anyị bụ Naịjirịa, mana Tinubu emeela ka ọnọdụ akụnụba ala anyị kụrụ chimchim ka ọ ji ụzọ Kano kwuru. Nrụrụ aka ka bụkwa ihe kacha ama ala anyị bụ Naịjirịa aka n'ihu ka Adebayo kwuru. Ọ dị egwu. Where is the lie? Where is the lie? Ọ ji ụzọ ka na-epụta na-ekwu na ọnọdụ akụnụba ala anyị n'ọkwụrụla chimchim. Uche ama mma anyị na ndị anọkwa n'otu. Lee ka o si dewe ọnụ kwuo ya, o kpetere ekpete na ihe isi ike dị n'obodo anyị abụọ Naịjirịa. Sentensị nke a dị iche. Dị iche, okay. Like o kpetere na enwere hardship n'ala anyị bụ Naịjirịa. Ya etinyezie but mana Tinubu emeela ka ọnọdụ akụnụba ala anyị kọrọ chimchim. Ajụjụ wee bụrụ, ọnọdụ akụnụba ala anyị bịara kọrọ chimchim, mana isi na enwekwara ihe isi ike n'obodo anyị abụ Naịjirịa. Okay. Ka ezi otu o si kwụrụ chimchim, ihe m chọrọ ime ihe ndị oyibo na-akpọ mmadụ ịkọntradikti onwe ya. Thank you. Ama m na aghọta ebe anyị na-aga. Isi na ikpetekwere na ihe isi ike dị n'obodo anyị abụ Naịjirịa, na hardship dị. Gị sịkwa na onye isi ala emekwala ka ọnọdụ akụnụba ala anyị kọrọ chimchim. Asị ha now. Wow. Uche ka kpụ nke ahụ n'ọnụ ndị asị na injinia Akachi ya. Ọ shọkọrọ ha. It shock you. It shock them. Adị ọkpa mụ na Akachi taa. Akwa ya? Ọkpa mụ na Akachi. Injinia Akachi o. Ịma mgbe emeriri otu egwuregwu bọọlụ Chelsea n'ụbọchị ụnyaahụ. Emeriri otu egwuregwu bọọlụ Chelsea. Ndị Juventus ji otu ọkpụ goolu a na-asataghị otu ji merie Chelsea. Akachi na-achị ọma na otu a ka ọ ga-adị ha. Injinia Akachi mụ na-akọ m o. Ababela aghọta. Ọ dị ego. Ịma nwaanyị ọma Charles Okocha, Mr. Phenomenon. I gotta remain. Yeah. I gotta remain. You get me? Do you know who I am, man? Do you know who I am, man? Yeah. Come on. Yeah, California. And I gone to California. I don't eat this. I don't eat this, man. I don't eat. I'm a man, my Charles Okocha, Mr. Phenomenon. Na nso aka ya na Portable bịara nnọọ pure ọkpọ. Portable agbahapụrụ ingi gbalaga na-ekwu na Mr. Phenomenon tara ya arụ, mana Mr. Phenomenon apịtala na-ekwu na kama ya nwa ga-ata Portable arụ kara ya mma na ọ tara ahịhịa. Mgbe anyị na-ekiri ihe ahụ enwekwara ebe Portable meriri ahụ n'azụ. Okay. Ka enwekochi bịa jigharịa Portable ala Portable abịa nnọọ iwo jigharịkwa ya nwa. All of a sudden n'ihi ama m iche aghọta ma onye amerụ Portable. Okay, lee ya na Facebook. Ị gaa na Facebook anyị ga-ehụ ebe Mr. Phenomenon chara ya ọkpọ. Uche Portable were iwe si na ya wing pụọ. I see ya come back in the security. I never beg you. Yes, leave me alone. Leave me alone. Okay, look at it. Ya wa hiya kara Mr. Phenomenon mmeta. Kara eta Portable aro. Ucheleni ya. Abra bịa tụgharịa ya bụ ọkpa na-akụ ya bụrụzie mgbakọ ọwụ. Maka na ọ bịara butuo Mr. Phenomenon. Ọ tụrụ ya n'ala. A na-asịzi ihe ọwụ na UFC ka ọ gịnị. Ezigbo mgba ka ndị agbara ezigbo ọkpọ. Ezigbo ipi ọkpọ ka ndị apịara. Bosin. Na wow. Wee bụrụ ya. Ka ọ dị nwaanyị ọma, onye enyemaka Wike Larry Olayinka apụtala gwa ama echi na nwanne m
politiks atụgharịala gị gị bụrụzi onye nkwuchite ọnụ ndị ụlọ ụka katọlik. Mike na mechi Amabela wata ebe anyị na-aga. Amabela wata ebe anyị na okwu ya dị omimi. Bụrụ ya ka ọ dịla anyị na akwụkwọ akụkọ Punch. Gezie ntị. Kọwaa ihe mere unu ji kpọchie akpa ọba ego gọọmenti steeti Osun ka Adeleke gbara onye isi oche EFCC bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụlọ ọrụ Dangote bụ ebe a na-esipụta mmanụ ụgbọala n'ala anyị ebutu ha n'ọnụ ego ha ji ere mmanụ ụgbọala nke ha na-erezi otu lita mmanụ petrol n'ọnụ ego 1,000 naira, 100 naira na naira 65, 1,165 naira, ma na-erezi otu lita mmanụ dizel n'ọnụ ego 1,000 naira, narị naira 5 na naira 70, 1,570 naira. Tinubu nipụọra ndị bishọp ụka katọlik isi werekwa ya ọzọ. Tinubu nupụọra ndị bishọp ụka katọlik isi, aga m awụsa ọwa n'otu pati APC ka Ọjụ Kanụ kwuru. Ọjụ Kanụ amami na awata ịma na nso a ka a bịara na-agba ya bụ Ọjụ Kanụ ajụjụ ọnụ na ihe onyonyo TV ewee na-agwa ya sị o chere na Tinubu ga-enweta mmeri na ntuliakaelu onye isi ala ga yes, yes, why not? You know, na onweghị ma aka dị na ya. Ajụzie ya sị o chere na Tinubu ga-enweta mmeri na steeti Abia. Ya sị yes. Ajụọ ya ma o chere ma Alex Oti ga-enweta mmeri na steeti Abia. Ya sị yes. Onye na-alọzụ ele onwe ya na. Agba ya sị ịmakwa na Alex Oti awụ onye otu pati gị. Ya sị yes. Nchịkọta okwu ihe niile awụrụ gịnị? Yes, yes. Yes, all correct, sir. Ya awụrụzie wike. Yes, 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 yes. Ọ dị ego. Ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ nọrọ ebe ahụ agagharị ya bụrụ ma anyị lọghachi anyị eji nwayọọ leba ya anya bụ isiokwu agbadoro okpo. Na mkpochi ndị EFCC kpọchiri akpa ọba ego gọọmenti steeti Osun dịka ọ fọdụrụ naanị abalị 9 ka ntuliakaelu gọvanọ steeti Osun biri ọkụ. Anyị wee na-ajụ gị sị kedu ihe a ga-akpọ nkea? Ị nwere ọtụtụ soro ibe gị zibatara anyị ozi na WhatsApp anyị nakwa na Facebook anyị lọghachie ya bụ dara anyị tanyere eze anyị arazie ya ka ọ dị dadar.
ịmasị a na-agakwa na-aga ma na-agarubeghị ebe a na-aga ije ka bụkwa ọgịga ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ n'ụtụtụ a dịka anyị si wee gwa gị na mbụ anyị ga-eleba ya anya bụ isiokwu ya gbadoro ọkpọ na mkpochi ndị EFCC kpochiri akpa ọba ego gọọmenti steeti Osun komgbam dịka ọ fọdụrụ naanị abalị itolu 9 days kperere m ka ntuliakaelu gọvanọ steeti Osun biri ọkụ anyị wee na-ajụ gị bụ onye na-ege ntị kedu ihe a ga-akpọ nke a gịnị ka a ga-akpọ nke a EFCC wee pụta na-akọwara ọha na eze na ihe mere ha ji kpochie ya bụ akpa ọba ego gọọmenti steeti Osun bụ maka na ha bịara chọpụta na a na-ebupụ ukwu ego na ya bụ akpa ọba ego mana gọvanọ steeti Osun bụ Ademola Adeleke akọwala nke a dịka nke na-ezighị ezi n'iwu. Clara kpa akara ekwentị 0911-20,022 0911-20,022 maọbụkwanụ 0707-454-1014 0707-454-1014 maọbụ gị zibatara anyị ozi na WhatsApp anyị maọbụkwanụ na Facebook anyị nke ọbụla ị ga-eme gị gbalịa gbuo okwu gị nkenke ịma asị mmanụ akara dị ụtọ onye ratụ ibe ya ratụ. Ịbọlachi Uchenna Clever ụtụtụ ọma Clara ndalụ so Dikonkisiri Eluchie nwafọ Orogwe were West City of Progress anụ na mgbirichi na-akpọ ndị APC emimere ndị Naịjirịa ụjọ prezidenti anyị ego ndị opupụchiri na Naịjirịa o nwere onye jidere n'ihi na amara na election erule agaghị akpọchie bankị onye gọvanọ iji taa ya ahụhụ ka ọ ghara inweta ihe ndị ọ ga-enweta ndị kọmishọnarị iche iche erigechi ego anyị ebupụ na Naịjirịa na-ebupụ ebe ọzọ ejidere ha ihe ndị arịhụ mma ihe ndị APC mega ihe ha gbanwee ndụ ha arịhụ mma Dikonkisiri Eluchie agaziere ka ndị ọzọ kwue ndewa ya gazie. Ịbọlachi Uchenna Clever Ịbọlachi Clara Ịbọlachi ndewa ahụ ndị faneji nke ọ na-ekwu dịkwa eziokwu etu EFCC, ICPC, Police and the DSS ji arụ ọrụ na Nigeria o kwesịghị ekwesị ha na-adụnyere APC ikwu na-emekpa ndị other political parties ahụ ọ dị very bad. ihe ha meekwa nnọọ ka ha mee ka Nigeria were one party system which we Nigerians cannot agree for that. So ihe na-agba Tinubu ya kwashọn ndị a ọwụ companies like APC win all the cities of Nigeria hapụ Osun steeti aka ka ndị Osun steeti tụọ vootu ka a gụọ vootu ha onye ọbụla nwetara mmeri anya ya mere ọ ịga akpochi ọba ego ha emerela Ekiti steeti onwe nke akpochiri because the Osun steeti ahụ pati APC ha kpochie this na ọ dị very bad ndewa ya gaziere gị nọ ka ọ dị na Facebook anyị Prince N Nduka ọsọ ụtụtụ ọma ndị nke m na ịhụrụ gọọmenti a n'ihe awụ nọnsens na nletu anya nye gọọmenti steeti Osun na Chineke mere anyị ebere amen. Evans Chuks ana ya aha gị bụkwa Maazị Chukwume Ekene Evaristus ọ sị nke a bụ iji gosi ndakpọ ọchịchị onye kpa uche ya dakpọrọ n'obodo anyị abụ Naijiria. Chibueze Donat ọsọ uche na Clara na ọchịchị etiti n'aka ha dị na mkpochi ya kpochiri akpa ọba ego gọọmenti steeti Osun na EFCC bụ nkịta ha ji agba ụja ọka ị na-agwọta na ha chọrọ iji ya nnọọ lee ọchịchị lee mbọ gọvanọ Adeleke na-agba inweta ha mmeri nke ugbo abụọ kọwasa ya na onweghị ihe ọma si na ọchịchị Tinubu a apụta na-abụghị mmaja ndị opposition nke a bụ uchere obi gị o wee bụrụ ya allegedly. Chibe Moni ọ sị kedu ihe mere ụdịrị ihe dị otu a ji eme n'ala anyị bụ Naijiria na Chineke nyere anyị aka ya gaziere gị. Ịbọlachi Uche na Clara na Bọlachi ndewa ahụ Mike onye chefula ọdụnze amụnye amafọ imeri ihu kemgbe m fọrọ ụwa ahụbeghị ndị fatigo opposition na ndị APC gọọmenti o nwere ndị right APC gọọmenti ga-eji mechie bank account of a state government. I'm telling you, you keep it good. I am able to get all Papa Gigi pay this state police. The governors will hijack the state police and fight their openings. Thank you and God bless you. ndewa. Ịbọlachi Bọlachi Uche and Clara. ụtụtụ ọma. Yeah.
Amo Castifin, Ekuha, Almoyavu, in the council over the West. Yeah. I don't know why people like it, they call it favor. I want to take a different dimension. Okay. And delay with a critical eye. What I'm saying is truth. A lot of them man who are crying, a club or gosh, a little go back your account. And the man are crying, are we now do you vote buying? Let me ask study the together. Or vote buying Jamaica. EFCC have come out to give their explanation that don't they go there bufuga. I expect people to ask, she go in the bufuga. Between in the build up to the election. Manakache sino ekaneba ho. Cherekene. Are we encouraging vote buying? Cherekene. Ekanoya. That was of Mbagani ihu. The election of 20. We heard that the cash crop and allegedly it was targeted at one particular candidate. Remember the election. Only with the brand name winning. So are we encouraging vote by So EFCC have explained. Let their explanation be. Every election, whoever that will win will still win. Election. My name is Kachi Silekwa from us. Ndewo ekanoya kachesin. Okay, I know Akuma. Ịma ihe ndị mmadụ na-ajụ ihe mekwara na o ji wee bụrụ ihe mgbagwoju anya nye ọtụtụ ndị mmadụ. Ajụjụ ha wee bụrụ ihe a bụrụ steeti APC nwe a ga-akpochi akpa ọba ego ha. Ihe a wụrụ steeti APC nwe. Ị nwere ike ịkpọ steeti APC nwe a na-eme ntuliakaelu a ga-akpochi akpa ọba ego ha. Two wrongs cannot make it right. Okay. EFCC man explained that every unwarranted Ebufugegoriaha. So steady APC I find the akpa out to say Ebufugegori. EFCC will still ihe na-akọwa ọbụna I find the bay out. Like kemgbe ebidoro mewe ntuliakaelu I find the bay. Ọ na adeleke na okay. Maga wuhunde EFCC. Ewa ya gazie. Ya bụ chere obi gị adala ụda ka ọ dị na Facebook anyị Kensili Osun ọ sị what APC cannot do does not exist. N'ihe a bụrụ steeti APC ime o wee na-ajụsa aga-akpọchi ọwa ajụjụ ọ na-ajụ aha gị wụ Venga anyị si prefab wee zibata ozi gị n'ụtụtụ John Morgan ọ sị good job Uche na Clara. Kedu nke unu na-azụ ihe dị iche na Facebook unu na I'm telling you Uche. Aha na unu na mmadụ ekwentị na-ezibata ozi. Ọtụtụ mgbe m na-achọkwa ihe ahụ ma ọ na mmadụ ekwentị gị zibata ozi. Ọ dị eke Ịbọlachi. Hello? Ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Ndewo. Uche Clever. Ndewo. Ọnụọha Lara nwoke ọcha ekelele m nụ. Ndewo. Onye gị na ya na-ekwu ma isi anụkwa ntọta kọtụrụ Uche. Ịma abịa na kọntra anyị enweghị nna agabara kọstọmọs. Enwe ndị chọziri ime kọntra anyị eme ma Federal Republic of Nigeria ndị ụfọdụ chọziri ịbịa mee ya Personal Republic of Nigeria ma na ghọtara ebe m na-aga. Enwe ndị chọziri ime ya personal. Wọcha ihe EFCC mere ha nọ na law. And the asheri ya eruzie ugbu a chọrọ ime election 10 minutes gada freeze their account china na-ekwu ego ocho ana m ajụ ha na-etend la anyị ha gịnị mere e freeze be ya kamgbe ishi site na aka na-ekwu ego oke how they them pay from state account ebufe ego oche ihe mere onye ukwu shi mere nwata ebe EFCC ebido mmekpa che ha kọmakwa ya all the whole street mgbe ọ bụla chọrọ ime election ha kwụchie account ọbụla. Dewa ya gazie Ịbọlachi. Ịbọlachi Uchenna Clever Loti mere nwoke ọma Lotere. Adị m mma. Clara nwaanyị kacha ibe ya mma ekelekwala m gị. Ụtụtụ ọma. Ndewo. Onye nna n'oli ahụ Prince Chibuzo nwere. Uchenna ị hụrụ ihe na-eme obodo a ị hụrụ ihe mere Nigeria ji dị otu a. One of the things Nigeria jiri dị otu a wụ gịnị? Ekwughị eziokwu. Get white, this all black. Because of maybe in on APC, you can need to make a biscuit na 1,000. Get lower. Get who's a show, keep where you have. And when I come at one mother, and when you engage your ajujeba, and my watch carry her blonde. You know what, because of no wood. Ekanoya, Ekaneba.
aga m akụchapụ gị kwuo nke gị uche bụ akpa onye ọbụla na nke ya. ngwana ihe mere my brother gee ntị ọ bụ ihe jọgburu onwe ya na APC na-emebi obodo mebi a na-akwado ha maka ihe na iwe onye APC ọ jọgburu onwe ya ihe kwa ụgbachi akpa ego nwoke ahụ na-awụ ka ọ aghara inye ya free flow maka election ke APC anyị na-ahụ korokoro a na-evidio even Tinubu anọ n'oche taa nwere mgbe a na-eme election o wepụtara dollars na-enye onye na-eme ya campaign onye ọbụla hụrụ ya allegedly so ụmụ ihe ndị hụrụ a na-eme ọ na-adọla obodo azụ ka anyị kwuo nke wee eziokwu gị hụ white gị sọ white gị hụ black gị sọ black ka obodo ahụ ike dị mma obodo a dị azị achọghị ime onye nọ n'oche onye ọbụla ga-ewin mechi obodo a ya nọrọ nga ahụ obodo adị mma ma ọ ma ihe ịhụrụ a na-eme a na-asọpọtụ ofu onye ahụ dịkwana incompetent na-emebichi obodo na-agba ọbara obodo adị ka ebe ndị ara bi ọ jọgburu onwe ya ihe ndị will not benefit us. Let us call a spade a spade. And onye win ya chịwa nwekwa n'otu ha mere n'ugbu mmemme dewe platform a ga-ejiri ide election asị ka eme electronically APC ajụ abịakwa ha na-eme propaganda na-emara obodo n'ala n'iyi ọ jọgburu onwe ya ebe enweghị bụ ihe ọ ga-edu anyị aga biko ka m hapụ gaa iwu igwe n'ụta ka ndị ọzọ dị ikwe nọ ndewo ya gaziere gị Prince gaa n'ihu nwaanyị ọma n'ozi nke a si n'aka Francis si Second Inland Road zibata ozi ọsụtụtụ ọmụche Clever nwoke na-adị very caring man na nwada Clara nwanyị ọma ọ si EFCC bịa n'ole ọba ego steeti Osun kpọchie ya na ọ dịkwa mma mana ọ na-atọ ọchị maka na ọhụhụ nga steeti APC na-achị na ghọta a na-abịa nnọọ bịalụ ọba ego ha bịale ya nnọọ kpọchie na ghọta na ọ bụrụ na ha na-eme otu a n'ebe steeti ndị ọzọ nọ wu nke APC nọ n'isi na ọ ga-arị mma ịghọtala mana ọ bụrụ na ya allegedly ọ sị na steeti ndị APC nọ n'isi ya na ha na-abịa nnọọ ego ha gbaa ya na dọla for easy movement. Ọ dị egwu ka ọ dị o nwere onye anyị ga-akpọ n'ekwentị na ụtụtụ a wish kene ya happy birthday ị bọọla chi ị ka nọ ya? Yes, aka m na ụtụtụ ọma ihe ọ bụ Oriakụ Blessing Chidalụ Happy birthday Oriakụ Blessing Chidalụ ọchịala Chidalụ ka ịkwanụ ọ na-agakwa? Ọ na-aga. Ime na keke ka ọ bụ imebeghị? Aka m na-achị ime. Ị ka na-achị chi abọọla o. By this time amụọna gị that year. Ka ọ dị o nwere onye ji ọsọ na ije ya na mmiri gbara otu ya gbabata sị uche sọ gịnị ya sị m na o nwere onye mkpọrọ ya nwaanyị si si ya calm down ya sị uche na ọ dị ya ọsọ na birthday ya wee chi na ịkpọwa ya n'ekwentị wish kene ya happy birthday ime onye ọwụ ka o si gị n'ọnụ pụta amara m onye ga-emefunu ya na onye ọzọ ma ọnwụ di gị aha di gị ọwụ gịnị ka anyị mara ka na-adịghị ama ahịa kọmere Chidalụ bụrụ ya bụ comrade Grigri Chidalụ nọrọ m ọkwa ya yes o ji ọsọ na ije gbabata ebe a na-arị anyị sị anyị biko na ịkpọ gị n'ekwentị n'ụtụtụ taa wishie gị happy birthday mere anyị ji kpọọ gị n'ụtụtụ a na-asị gị happy birthday o nwere ihe o dere ebe a ọ sị happy birthday to an amazing woman of substance a virtuous woman a home builder and my treasure gold. As you celebrate another remarkable day in your life, I wish you a significant transformation, good health, a fulfillment of purpose, and divine protection. Better days ahead to you and my son, Destiny. Once again, happy birthday, the Center Republic of my heart. His name long go. Kedu ihe ị nwere ịgwa di gị n'ụtụtụ a?
I'm short of words. I'm short of words. Yeah, I understand. I understand. I'm Chineke gozie ya. Chineke nyere. Chineke nyere ya n'ime ndụ m continue na adọsara m ya ndụ. Okay, ndewa. I'm forever grateful for him. Amen. And I so love him. Thank you so much. Ndewa. Ọkwa ịma ka esi agba egwu? Ama m agbawo. Ndewa. O nwere egwu anyị ga-akụpụọra gị n'ụtụtụ a. Gbalịa yọọ ya bụ mkpa. Ị nọ? Okay, thank you. Ndewo. Ka ọ dị ya bụrụ na ị ka na-ege ntị Oriakụ Blessing Chidalụ, lee egwu anyị ga-akụpụọra gị n'ụtụtụ a yọrịa ya. Ka ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ nọrọkwa ebe ahụ agagharịla agagharị. Ya bụrụ ma anyị lọghachie na ụtụtụ a anyị na ndị ọbịa anyị enwe ike nọrịa n'ihi ya ka ọ dị agagharịkwala agagharị.